No, welcome to Chidera Teaches Igbo. In today's class, we are going to be talking about one of the most important topic in Igbo language. It is very important because it's going to teach you how to make words in Igbo language and how to make sentences easily in Igbo language, and that is Igbo Alphabet. Igbo Alphabet is known as Abidi Igbo or Mkpụrụ Edemede Igbo. Yes, this is how we say Igbo Alphabet. You either call it Abidi Igbo or you call it Mkpụrụ Edemede Igbo. Any of them, you are correct. Now, Mkpụrụ Edemede Igbo, they are 36 in number. And 36 in Igbo language is Iri atọ na isii. Iri atọ na isii. So let's go straight to the 36 Igbo alphabets. A, B, C, D, E, F, G, B, H, G, H, I, J, K, B, Kwa, La, Ma, Na, Ngo, Ngi, Ngi, O, A, Pa, Ra, Sa, Sha, Ta, U, Ve, We, Ye, Ze. Yeah. These are the 36 Igbo alphabets. These are the 36 Igbo alphabets. Now you want to learn it easily, right? Simply just try and look for a rhythm. Look for follow it as if it's a rhythm. It's trying to sing along. Okay? With that, it will be fun and it will be easy for you to learn. Now let's take it one more time. A, B, C, D, F, G, B, H, G, I, J, K, B, Kwa, La, Ma, Na, Ngo, Ngi, O, A, Pa, Ra, Sa, Sha, Ta, U, Ve, We, Ye, Ze. Yes, these are the 36 Igbo alphabets. That's part one. Secondly, we are going to be learning words that starts with each Igbo alphabet. Words that starts with each Igbo alphabet. Now, before we tell, I want to say something. In English alphabet, if you want to say A, you say A is for apple, right? B is for ball. But in the Igbo language, how do we say that is for? Is Bumaka. Is bo. Why for is maka. So if you want to say is for in Igbo language, you simply say Bumaka. Okay? So we are going to be making words, saying words that starts with each of these 36 Igbo alphabets. Can you do? Let's start. A, Bumaka, aka, hand. A, Bumaka, aka. Remember, simply saying A, which is the first Igbo alphabet, is for hand. Aka, hand. Hand in Igbo language is aka. So we are making words with each of those alphabets. So let's learn it in a fun way. Let's continue. A, Bumaka, aka. A, Bumaka, aka. B, Bumaka, bia. B, Bumaka, bia. Chi, Bumaka, cheta. Chi, Bumaka, cheta. D, Bumaka, de. Right. D, Bumaka, de. E,
bụ maka eze. Bụ maka eze. Teeth. F bụ maka fo. Blow. F bụ maka fo. G bụ maka gịnị? What? G bụ maka gịnị? Gb bụ maka gbaghara. Forgive. Gb bụ maka gbaghara. H bụ maka hicha. Clean. H bụ maka hicha. W bụ maka gwa. Hi bụ maka hicha. Hi bụ maka hicha. That's clean. I bụ maka isi. I bụ maka isi. I bụ maka ise. I bụ maka ise. That's 5. J bụ maka jụọ. Ask. J bụ maka jụọ. J bụ maka jụọ. K bụ maka kụzie. K bụ maka kụzie. Kpa bụ maka kpaa. That's discuss. Kpa bụ maka kpaa. Kwe bụ maka kwechiri. That's insist. Kwe bụ maka kwechiri. L bụ maka lee. L bụ maka lee. That's see or watch. L bụ maka lee. M bụ maka mba. M bụ maka mba. That's no. N bụ maka ndo. N bụ maka ndo. Sorry. N bụ maka ṅụọ. Drink. N bụ maka ṅụọ. Nwi bụ maka nwunye. Nwi bụ maka nwunye. That's wife. Nwi bụ maka nye. Nye bụ maka nye. That's give. O bụ maka oge. That's time. O bụ maka oge. Ọ bụ maka ọrụ. Ọ bụ maka ọrụ. That's work. P bụ maka pụọ. That's go out. P bụ maka pụọ. R bụ maka rie. That's eat. R bụ maka rie. S bụ maka soro. That's follow. S bụ maka soro. Sh bụ maka isha. That's shrimp. Sh bụ maka isha. T bụ maka ta. That's bite. T bụ maka ta. U bụ maka ụka. That's church. U bụ maka ụka. O bụ maka ọnụnụ. O bụ maka ọnụnụ. V bụ maka vọ. That's comb. V bụ maka vọ. We bụ maka were. That's take. We bụ maka were. Ye bụ maka ya. Ye bụ maka ya. Z bụ maka zụta. That's buy. Z bụ maka zụta. Oh, that is it. That is it. That is the 36 Igbo alphabet with words that starts with each letter. Remember, if you really want to learn Igbo alphabet easily, look for a reading. Follow a reading. Okay, if you don't know how, just follow my reading. If you have joined me from the beginning to this extent,
and you have not subscribed to this channel and you have not given it a thumbs up, what are you waiting for? Would you want to be missing our weekly updates on Igbo lessons? Please, I'm sure you don't want to. So subscribe to this channel, give it a thumbs up, comment, like, and share this video. All right, thank you so much for joining my lesson. See you next time. Kodi, komesia, bye.